Oh, ụtụtụ ọma nụ. Aha m bụ Maazị Sunday. Nke unu mere? Ama m na arụ dị onye ọbụla. Ok, ihe anyị bịara ịmụta bụ colors. N'asụsụ Igbo, anyị na-akpọ ya agwa. Agwa. Nke mbụ, the first one is ọcha. Ọcha. Ọcha could mean white or fair if we're talking about a human being. The second one, oji. Oji. Oji means black or dark. Then we have ọbara ọbara or mmemme or uhie uhie. These are different names we call red, ọbara ọbara or mmemme or uhie uhie. Then we have anunu anunu. Anunu anunu. Anunu anunu is blue. Ntuntu. Ntuntu is ash or gray. Ntuntu is for ash or gray. Edo edo. Edo edo, that's for yellow. Akwụkwọ ndụ akwụkwọ ndụ. Akwụkwọ ndụ akwụkwọ ndụ, that's for green. Nchara nchara. Nchara nchara, that's brown. Ododo. Ododo, that's for purple. So, when we want to talk about the colors of objects, the way we say it is we mention the name of the object first before we mention the color. That's how we say it in Igbo. But in English, you have to mention the color first before you mention the object. So when we have ewoji, ewoji is black goat. Or kokocha, kokocha is white chicken. Uzo obara obara. Uzo obara obara, that's red door. Oche edo edo. Oche edo edo, that's yellow chair. Akpa nchara nchara. Akpa nchara nchara, that's brown bag. Iko akwụkwọ ndụ akwụkwọ ndụ. Iko akwụkwọ ndụ akwụkwọ ndụ, that is green cup. Nche mmiri anunu anunu. Nche mmiri anunu anunu, that's blue umbrella. Now note, while making sentences in Igbo with colors, is means day. Is means day or nature. So when you see is, it means day or it means nature. That's for all colors except color black. Color black, which apart from day, also means neji. In other words, when we're making sentence with black, is means day or neji instead of nature like in other colors. Note also that the or that means aho in Igbo. The, it's an article, or that. It's as if you're showing something demonstrative. It means aho in Igbo. They often come after the object in Igbo, unlike in English language where they come before the object. So, we have, for instance, the chair means ochaho. The chair means ochaho. Note also this means are.
this. It also comes after the object in Igbo. Example, this chair means ocha. This chair means ocha or nka. And let's make sentences with colors in Igbo. The goat is white. Ewu ahụ dị ọcha. Ewu ahụ dị ọcha. Or you say ewu ahụ na-acha ọcha. Ewu ahụ na-acha ọcha. Remember I told you that the or na-acha is what is means. When you are using it for colors, take notice only when you're using it for colors. When you say this goat is white, means ewu dị ọcha. I told you that this means ewu dị ọcha. Or you can say ewu na-acha ọcha. The chicken is dark. The chicken is dark. Ọkụkọ ahụ dị oji. Or you say ọkụkọ ahụ na-eji oji. Remember I told you that if it is dark or black, is will mean the or neji. This chicken is dark. Ọkụkọ dị oji. Ọkụkọ dị oji. The door is red. Ụzọ ahụ dị ọbara ọbara. Or ụzọ ahụ na-acha ọbara ọbara. This door is red. Ụzọ a na-acha ọbara ọbara. Ụzọ a na-acha ọbara ọbara. The chair is yellow. The chair is yellow. Oche ahụ dị edo edo. Or you say oche ahụ na-acha edo edo. This chair is yellow. Oche a na-acha edo edo. That cup is green. That cup is green. Iko ahụ dị akwụkwọ ndụ akwụkwọ ndụ. Iko ahụ na-acha akwụkwọ ndụ akwụkwọ ndụ. This cup is green. This cup is green. Iko a na-acha akwụkwọ ndụ akwụkwọ ndụ. Iko a na-acha. So you can use that for any objects to talk about their colors, any objects of your choice. So use it, practice it. I mean, say it over and over and over. Any object you see in your house or around you, try talking about the color in Igbo with what I just taught you. If you can practice that over and over, you get used to it. It's not difficult at all. Now try with ododo, that's purple. Nchara nchara, ntu ntu, anunu anunu. Okay, anunu. Can I say?